Ọtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo, aka m ka onye nke gị Ogbuefi EZE-ANA Ugochi tubelu oraifite. Asị m ka chi taata bụ orie idere anyị ihe ọma ma ripụrụ anyị ihe ọjọọ. Asị m na akakaka anyị amaghị na jijiji anyị amaghị. Asị m na onye chụba anyị ya daa, na onye anyị na-achụkwasị ga-adakwasị. Asị m onye chi ihe ọ ya eme anyị ya ma onwe. Asị m na igbo n'ihu na anyị ga-ebute mma, igbo n'azụ anyị ebute mma, anyị gbo n'aka nri na anyị ga-ebute mma, igbo n'aka ebe na anyị ga-ebute mma. Asị m ihe ọma ndị nne ya dara anyị na ọdịnala ya kwuoro anyị omekwa were anya ha wee fụ. Asị na anyị ga-ejere obodo n'ala obodo si onye isi anyị na-awa aja ya were nke chụọ. Asị m na ụbọchị ihe na-aga okporo ụzọ na ụkwụ ama apụ anyị ama, na ọgwụgwọ na ọ pụ anyị ama na anyị ga-ejecha tata, maka na ọkọ na-akpacha na ajọ ọfịma na-abụ onye nwunye. Asị m na ife anyị eme anyị maka na nwa eze bụ eze. Asị m na ife anyị eme anyị maka na mmapụ a na-egbu agwụ. Ọ n'ilu n'ilu ka anyị gara aga, maka na oke enwe na-ama n'ilu n'ilu. Asị m onye si na ife anyị na-eme ama enwe isi, si were isi onye awa tinye ihe anyị na-eme enwe isi. Ise aka m bụkwa onye nke gị Ogbuefi EZE-ANA Ugochi tubelu oraifite. Abụ m onye isi nchụaja Ugochi tubelu na tempụl. Anyị na-agba afa miri emi, rụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye nchụaja na Odinana Restoration Prayer Ministry, bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. My mission is to help people live better life. N'ụbọchị taata bụ orie, isiokwu anyị n'ụbọchị taa bụ the importance of sacrifices. Na-achụ aja. Asị nwanne na-achụ aja na aja karịrị ọgwụ. Mma akọwa ya n'owuwe anya ka ụkpatu ya. Mana bifo gaa n'ihu, o nwere otu ajụjụ mmadụ jụrụ n'ụtụtụ a, mana amakwa na o nwere imirikite ndị mmadụ ndị nwekwara ụdị ajụjụ na-etu ahụ. Mma aza ya bụ ajụjụ bifo mbata n'isiokwu anyị. Ajụjụ onye nwa jụrụ m, onye na-ajụ m ihe a n'obodo oyibo, wee sị m yes, na ndị ụka ọbịa kwụsịkwara evil act a na-eme n'ọdịnala Igbo bụ igbu ejima. O were na-aga ọja ka ọ chọrọ ya ịjụ, so mma asapụ ya bifo ngaba n'ihu. So ọ bụrụ na anyị jụ ndị a ihe dịka ajụjụ na-etu a na-abata n'obi, gee ntị ma gee ntị nke ọma na ya aghọta ya n'owuwe anya. Mana bifo m gaa n'ihu isiokwu nke ụbọchị taa, echefukwana na o nwere aja anyị na-achụ kwa ọnwa na nke ọnwa Mee a ga-ebido ụbọchị ụka. So ọ bụrụ na ị chọrọ isonye na nke a na-achụ n'ọnwa kwa ọnwa nke ọnwa Mee a, ị mara na iwe so taata bụ Friday and tomorrow is Saturday ga irejista afọ ya bụ isonye na ya bụ aja. Imirikite ndị mmadụ esonye nkwa na aja anwa. Mana if you don't like what is happening around you right now, you need to do yourself a favor. Site n'ịbanye na isonye na aja nke ọnwa Mee a ga-apụ nnukwu iche, ọ ga-abụ eburu. Reason bụ na n'ọnwa anyị ji celebrate Ugochi tubelu na temple, ọnwa anniversary of the temple. Ọnwa anyị ji celebrate ndị njelu nke Chukwu, ndị niile na-esonyere anyị na-arụ ọrụ na-eje ozi na temple, dịka otu Igba na Ijele ya na ihe enyi na nchegbu na arụsị ndị ọzọ niile na-eje ozi na temple anyị. Ọnwa anyị ji eji celebrate ihe ọma, time of testimony. By this time last year, after this festival I met for the first time, enwere ihe arịba ama dị iche iche. Na ya bụ ụbọchị oke ọfọ anyị ga-apụta ụbọchị ahụ. Achụcha aja a ga-ebido na 8 ya ga-last 14 days. Ọ ga-akwụsị na 21st. Ọ pụta na 21st anwa, ihe anyị ga-eji wee siri ya bụ aja anyị chụrụ for 14 days ya ga-abụ efi anyị ga-egbu na ma. Emesịa a ga-enwesara aka a lot of things agaba n'ihu. Ndị ga-emesu ya ga-eme nkwara aja dị iche iche a ga-achụrụ ụbọchị ahụ. Ọ nkwara ndị kwụnyegoro ụgwọ ndị a ga-achụrụ aja Igbo na ndị a ga-akpọrọ ọfọ dị iche iche, ndị enyi anyị na ndị our children all over the world. Ihe ndị abụọ aja dị iche iche a ga-achụ na ya ụbọchị. So ọ bụrụ na ị chọrọ ka iso na ndị a ga-agọrọ ọfọ pụrụ iche ma ọ bụ chụọrọ aja dị iche, ịchaachị m na WhatsApp nọmba m 08057837672. Then ọ bụkwa na ebe ọ bụla ị nọ all over the world, you are invited. Ebe ọgwụ afọ ya bụ mmemme ga-abụ na 21st. A ga-eme na 21st, a ga-enwekwa egwu, anyị ga-agbakwa egwu n'ụbọchị ahụ.
then mmemme imesara aka ụbọchị ahụ a ga-emegide ruo abalị ndị ọkwa na 22nd bụ Sọnde. Ụbọchị anwa a ga-enwe ndị live band ga-anyị ndị ọdịnala, friends and well-wishers, ndị enyi niile ga-anọkwa n'ụbọchị ahụ. So ebe ọnwụrụ na ọnwụ na onwe efe ndị rizin foto onwe gị ya emewu Anambra n'ụbọchị ahụ, please you are invited. Ka abụọ ọkwa dị mkpa ị kwesịrị ịma. Nke ọzọ m na-achọzi ịwa bifo ma ya n'isi okwu ụbọchị taata bụ, if you don't like what is happening around you, you must do something very unique to change the trend. Then by doing the needful. But before I'm going to do, I have even my call table. O nwere ajụjụ ahụ gwara mmadụ jụrụ. Now, ọdịnala Igbo bụ iwu ọdịnala, iwu akọnuche, bụ basically ihe awọrọ ihe ma wee mara ya. Ọ dị ka the Ten Commandments. Echefukwala, Ten Commandments is not owned by Christians. You got that, yeah? Ten Commandments we work on uche diburi from the ancient books. Echefukwala, na Old Testament bo na dibo na screw. That is all ancient books. And then what other ancient books? Upon some guy, if read as now not na Old Testament, you can look at Jagawa has it. And what other ancient books by many authors. You know that? About all the names, but if you are interested, I can still help you out. Now, man, that those ancient books, ever case where extract some certain ones, no cat yellow, or then what they call Bible. But I'm much better they were other holy books from other bringers of the messages all over the world and no teacher. So, I'm going to Ten Commandments. What we have by na Christianity. You know that, yeah? Onwere na support si gbuo mmadụ. Kama na na-enwe some certain human input si na nkọwa ife ha ghọtara ihe gbasara ya bụ iwu nke akọnuche. Mezi ụfọdụ na ntapịa nke ha etinye mezie so many other things human imperfections. You know that, yeah? So, the Ten Commandments stand is the natural law. Basically, it means what you don't want others to do to you, don't do it to others. So, that Ten Commandments you are seeing is Iwu Odinana. Iwu Odinana, one of them lecture last year, that Ten Commandments are one after the other. It was you where to go super Iwu Odinana. One. Iwu Odinana Igbo, where on all value, we did the nwunye mmadụ ibe gị. Ma ọ bụ ije zuo ori were ihe abụrụ ihe gị. Ihe na ọ bụ ihe dị n'iwu. Etu a ka ọ dị. Ọ bụrụ onye ka m bịara ịkọwata, mana ihe na-achịkọwara ụlọ iwu dị bụ anyị natural laws. So, iwu ọdịnala forbids shedding of blood. Because mgbe ọbụla akwafuru ọbara, he cries for help. Echefukwana akụkọ akọrọ n'akwụkwọ Cain and Abel. Wee sị na mgbe Cain gburu Abel, that his blood cried for vengeance before the throne of the Almighty. You know that? So whenever there is spill of blood, believe in me, there must be repercussion for it. So everyone knock years we see it here, I can't of any kind. So Odinana Igbo forbids that. In all the days, mgbe elu anosa, mgbe isi akwa na-atọ adị n'ebe amachiri, mmadụ for any reason wee gbuo mmadụ, family gburu mmadụ na-agba ọsọ ọchụ. Ụmụnna nta, enwere ụfọdụ ụmụnna ndị our clan kwakwa mere ụdị ihe dị anya na-ejere mmemme emegido ya anụwa gbuo mmadụ. Ha gbara ọsọ ọchụ till today. They are no longer living in that particular land. You understand? Ọ bụrụ ana ụmụnna ka. O nwere ebe o mere na by one family, nwa okorobịa bi ụlọ na nwoke ibe lụbara ọgụ. O were mma sugbuo nwoke ibe sugbuo onwe. Time not live there. Today, the whole compound has been deserted. Everybody got awesome.
Yes, anụmanụ na ha na plan ka abịa kwụwa alụ the whole compound ya kpụchapụ ọtọdọ. If not, enwere a lot of calamities. So n'ọdịnala Igbo ọ bụrụ ihe akwụkwọ ọdịnala Igbo ka dị ọpụtara ọgwụgo taa kama na ọ bụrụ onye na-enwezi ihe dịka deaf ear chọrọzi ịma si na onwere ife na-eme mana onye gwa abịa ọfụ na onwere ihe na-eme nwere ike isi mana ebe ọnwụ na-akwafuru ọbara ịfụrụ ọbara ndị mmadụ na-akwafusi n'okporo ụzọ niile na ọdịnala ebe nkewa ara agbanwe mmadụ ịdị ha ọ afụfụ a ga-ata ata ọtụde na mbọ juru a ga-atagiri ya afọ gada akwụkwọ agba ochie ga-eshendu kwuru na a ga-eji ajọ omume nke ndị bụ nna wee cheta ụmụ ha to the fourth generation. Don't tell me ihe akpa nọ na Old Testament Bible mana onye shendu ebe a ka azị wee strat ya sọm ha tinye ghọtara ya. So ịkwafu ọbara enwere na-excuse in all ramification ọdịnala Igbo fana atịtị ghọtara ya the fact ka m na-agwa gị. So nwere mgbe ọdịnala Igbo sọpọtụrụ mmadụ igbu ejima in anywhere. Never. What happened there? Abụm ya ma kwara ndị mmadụ ihe dị iche between ọdịnala Igbo ya na omenala ma ọ bụ tradition. They are never the same. They are not the same. Onye na-agbasa ozi ya ọdịnala Igbo adịba agbasa ozi custom ma ọ bụ ọdịnala tradition. Because tradition bụ etu obodo ụfọdụ si wee kwekọrịta na ha ga-esi na-eme ihe nke ha na-eme nke ha because ihe bụ na-alụ n'obodo ndị a nwere ike n'obodo ndị ọzọ bụrụ alụ. So nke a bụ human imperfection distortion of the fact. Enwere ike enwee ibe ulula iwu nwee ibe okenye nwere ike nọ na throne na akwụkwọ ndị ụka ọbịa ime Old Testament kwuru na mgbe onye ajọ mmadụ nọ n'ọchịchị ihe dị egwu na-eme. So enwe ife king nọ ọsụ ya onwe ike mee mpụ n'ọtụnọ. So such a person nwere ike pass a degree na n'uche nke maka na ọ bụ Caesar o mee mpụ n'ọtụnọ during his reign. But that does not mean no na ihe ahụ o mere stand for iwu ọdịnala. Iwu ọdịnala from at igbu mmadụ anyway. So ọ bụrụ na enwere some pockets of some few communities enwere evil king during their reign wee commit ụdị ọtọnọdụ etu a believe me by today they must have ịkpọ n'arụ enwere ike ọbụ na ha abụgori alụ ya. Anyị nwa na-agbalị ya akụwalụ gị na o nwere ụfọdụ sef some shrine ebe ya pụta an evil person because na enwere ike good people kwesịrị ka ha nọ na the tree anọrọ an evil person eje banye dị ya o mechaa mpụ na ọtọdọ nke mbụ na ndụ ya wee eto ogologo o nwere ike o mesị ihe ọnwụrụ. But that does not mean na etu esi eme mana onye ọfụ ya abata ya dị a ga-eje kpụarụ ọtụnụ ahụ o mere. So ihe m na-achịkọwara ibe nna agba ochie na Bible o nwekwara some kings committee abominable acts. Does that mean that na ihe ha mere obuzi the natural laws? So if any king during his reign committed evil, that does not neutralize the fact that now this is the natural law norms. So ọ bụrụ na o nwere onye king ọbụla mere ọtọnọdụ etu a imeji maka ihi ebozie n'ọdịnala. So ejigo m nke Igbo mara gị atụ were nke ndị ọcha mara gị atụ kọwara gị na-enwere ibi na Baịbụl na-enwere ndị mere ọtọnọ ha mechaziri ọtọnọ omenuziri na-eto esi eme. David oji ọgbuo Uria onye kpọrọ nwunye ya o merozie o mezi ka ya bụ atụ ọfụ mmadụ ịkpọrọ nwunye mmadụ dị mma. So ndị mmadụ kwụsị ije ọjọọ ọdịnala wrongly i nwere ike iji because of na o nwere ndị out of ignorant wiseless king wee commit ihe na ụfọdụ community not Igbo all Igbo land ka egburu ejima ya na emesizie igbozie ya ka o wee give a dog a bad name in order to hang him. So understand. So etu akwadịkwuru ọdịnala onwe ndị na-achọkasị ihe a ga-arụ ekonye ka a sị wee discredit ọdịnala bụ ụzọ ndụ ka wee chọrọ ịzụ ihe gbasalụ creed of twins. So ndị a na-agwaghị datin na-agwaghị ihe anyị ji achọ ka idifendị ndị anyarị ha gwaraozighị na ndị anyarị ya nwa mgbe ha na-abịa the so-called missionary they came with their businessmen
ndị bịara nọ so ha wee na-abacha na hinterland na-abasi ebe dị iche iche gasị nem na ha bụ ndị so white men so missionaries wee bịa wee je na-ego ndị mmadụ na villages na slave trade. Ha gwara nke awa nke a bụrụ ịhụrụ ọbịa ịmadị ihu man to man mpụ na ọtọ n'ọma nke ịnọ the story of some of them megidoro mgbe agite na ha etu esi macha ha chen n'olu. Some of them was drawn at the sea. Ịmara some of them egburu fa torture. Ịmara nke fa abụrụ ịhụ na ọha oge mmadụ asị ga-ejima Mary Celeste stop queen of peace. Which kind of rubbish that? Ha ma agwa the sin they committed. Ha ma agwa even that the missionary connived with those businessmen. You understand that what those people are slave trade? Or it's not a crime. Be wise. See whether Ghana acquired we hear them. And how about their crime they committed against we Africans and our tradition? That was guy. Isi okwu nju ihe tuwe baka ebe tata wee chụ aja. Gịnị ebe ịchụ aja? Ịchụ aja nke bụ isi okwu bụ na spirit enwere flesh enwere ọbara. Chukwu anaghị eri ihe ọbụla. Mmụọ ọbụla anaghị eri ihe ọbụla. They are all spirits. Even your late dad, your ancestors, ha na-eri anything. Mana aja a na-achụrụ ha bụ na Chukwu okike kere elu ka kere also human spirit, human being bụ nwere ike iji aka na-achụta ihe ọ na-eri site na inwe ubi ma ọ bụ ọba. Ubi gị nwere ike ịwụ ya workshop ebe ị na-arụta ego ma ọ bụ ebe ọrụ ị na-arụ na-arụta ego. Mana azụ nọ na mmiri, the birds of the air, ha nwere farm. They cannot go and learn mechanic or learn whatever how to make money. So those ones they will more. But Chukwu Igwe na-azụ ha nri. Chukwu okike expected human spirit as higher being to take care of ihe niile o kere. Onye kwe ji ekwu n'akwụkwọ ọdịnala sị gaa no dominate ụwa merikwa n'ụwa reign over all the creatures because we are higher being. All those ones are animalistic. Now mgbe ahụ ekeziri ahụhụ mmadụ ka ọ bụ ileta ihe niile Chukwu kere eke. Ihe niile Chukwu kere eke dị mma. Even the grass you see. You don't know the benefit of those grass because you will marry ihe ama ihe a na-arụ. But I can tell you no ihe ọbụla Chukwu okike will be useless. But what you don't know is only a mystery to you. Now, mgbe ahụ mmadụ ekere eke kwesịrị ịdị eleta ihe niile Chukwu okike kere. Ije obodo oyibo ha na-eme. They will even tell you even your pet in your house. You can't treat pets like nothing. If not, they will take you to jail. Even all your environment, you can't abuse environment. Okay? So take good care of them. So etu ahụ dị na Chukwu okike si wee bịa kee ụwa. Ọ mmadụ kwesịrị take care of ihe niile Chukwu kere eke. And echefukwara na ọ bụrụ sọ mmadụ na-eto Chukwu. Ihe niile Chukwu kere eke na-eto Chukwu okike. But what you don't know, you don't know it. Na the birds of the air, sometimes they praise the Almighty, singing. For you, go for the trees, they will be waving. Think that they don't know what they are doing. But they are not about the end. So, give one over the landlord of hearing the Chukwu correct. They can matter. The Almighty, the creator of the whole universe, expected you to take care of hearing no correct. Come out. Can you like him out on a mat? You got a young for young people, the young man. The nation of Kuzumaka. Over neighbor landlord. You were may travel. You were two good tenants, workers, living in your environment. Now, and you have some children. You may travel. For any reason, you stay more than expected. Or over neighbor. Ma ọ bụ ebe ị nọ na-anụta na ndị niile anwa bi na ya farm or ya compound na ha na-take care of your children you left behind before traveling. How will you feel? Won't you feel happy? You will feel happy because n'enugo na ndị tara nche gị na ndị na-arụrụ ọrụ na-take care of ụmụ gị happy wee mee njem. Ị ga-adị happy ebe ọ bụla ị nọ wee na-anụ nke a. If you come back, you bless them, you will be happy with them. But in the hand, the creator of the whole universe. Everyone human being.
nọ n'ụwa o kere eke. I wee na-edeta ụmụ ihe niile o kere eke. Name them, call it lizard, call them bird, call them ant, call them all these things. All these creatures praise God also. So ihe eji achụ aja bụ na mgbe ọbụla ije chụọrọ aja, nke bụ eziokwu na mgbe ije kwuchi onye ụwa gị, kpọkọchie onye ụwa gị, kpọtuo ya na particular place, i wee chụọrọ ya aja, wee were ọkụ asị acha onye ụwa m na ana m ekele gị n'ụbọchị taa maka nke a ime. Igbusi anya bụ ọkụkọ, sie anya na onye nwụ ọkụ na chi ihe niile. Igbusi ọkụkọ a wee were isi ya bụ ọkụkọ, were ụkwụ ya, were obi ya, wetara ebe ahụ ị nọ wee kpọtụchi onye ụwa gị, show ya appreciation and thank you chi onye ụwa. Nke bụ eziokwu na chi onye ụwa gị nwere ọnụ, ọjọọ ọnụ o ji eri ya. Mana ihe ahụ iwetara other elements, lesser elements, call them bird, call them lizard, call them ants and everything, we come and feast on those things. Those creatures that feast on those things, they know too well na ihe abụrụ ihe dara ndịda, abụrụ particle. Ihe a bụ ihe it is able for a purpose. Therefore, because have a large quantity, they will thank the Almighty who made it possible for EZE-ANA to provide this thing. They will say, Chukwu okike, ihe ọbụla bụ ihe EZE-ANA bụ n'obi wee provide ya ụdị ihe na-eto ya kasịrị. Ihe abụ aja ka a chụrụ ụmụ anụmanụ. So, ụdị etu ahụ imesizi eri, werekwazie the laps ya and other parts na ji ma ihe niile iti, nyezie ndị mmadụ erikwasịkwa ya gazie. Si ịfụna na ihe niile ekere eke na mmadụ esi aka wee na-asị ya gazie. Nwaanyị na ọ ya gazi. Onye ọzọ nchọrọ ịmara gị atụ na ya bụ ka ịghọta ya bụ example, adị m aṅụ biya, adị m aṅụ alcohol. Mana o nwere ndị na-abịa na be m na-ewetara m nkwụ si ebe dị iche iche ha bịa ebe EZE-ANA ewetara m nkwụ. Ha weta nkwụ a, adị m aṅụ ya. Mana mụ na-adị very happy na ha wetara ihe na-etu a wee cheta m. Ha anabazie eri, onwe ebere m ekpere ha ọfọ ma agụ na gụọrọ m onye ahụ n'obi ọcha maka ncheta. Ha wee werezie m mmanya nye ndị ga-aṅụ na ha aṅụ. O nwere ebe mgbe ya adị m eri road layer, ma ndị mmadụ na-anwụnye m road layers, ha nwụnye m ya enye m mmadụ. Mana m ga-adịgo happy na enyere m ihe dị etu a. Bịafọ onye ọzọ rie ya, adị m happy. Ghọtara ya? Onwe ngozi mma agozi onye mma agozi maka ncheta. So etu a bụ ọ dị mgbe ị na-achụrụ chi gị aja ma ọ na-achụrụ mmụọ ọbụla aja, nke bụ eziokwu na ọ bụrụ the spirit na-eri ya. Kama ihe niile ekere eke na-eso na-eri ya bụ ihe. And mgbe ọha riri ihe, onye ahụ gị chetara ịkpọrọ afọ ya wee tụnya bụ aja, enweghị aṅụrị gozie ngozi ya gozi. Onye riri ihe does not matter. Ghọtara ya? So etu a ka ọ dị, ọ bụrụ na ị nwere ike ịfụ gọvanọ, wee bụrụ onye ihe ọbụla nye gọvanọ n'ikele maka visit ọ bụrụ ọja iri ma ọ ya bishọp ma ụkọchukwu, o nwere ike mere gbada share out. Mana ọnwa obi ọnwa ya emebara ncheta ahụ ihe dị mkpa. So ịchụ aja dị mkpa because na ọ bụrụ na ị na-achụ aja ahụ, ọ na-egbukwa mmeletensi. Mgbe ndị ọtụtụ ndị mmadụ na-eso na-etinye aka na-arịọ arịrịọ n'isi gị, nwanne ijebego ọma ga-emere gị. Ka m kọọrọ ofu akụkọ mere na Baịbụl. Ụmụ nwaanyị na-akpọ Dọkas, a sị na ọ bụ Pita. Eweta Dọkas ahụ, Pita wee bịa, ndị mmadụ wee na-ebe, ụfọdụ na-egosi akwa, ụfọdụ na-egosi ihe a ma ọ bụ ihe nke ọ na-asị Pita nọkwa ihe Dọkas mere ha mgbe ọ dị ndụ maka ihi ha niile na-ata intercede, supplicating, na-ebe ebere na-ayọ o nwere ife a ga-eme ka chi dị mmadụ n'ebe Dọkas nọ. Wee sị na Pita wee kpọta ya n'ọnwụ. Ya gụọ akwụkwọ ahụ Baịbụl a ga-ejide ya afịa. So ihe ọ pụtara bụ na other people intercession can go a long way n'ime ka chi dị mkpa dị na ihe ọbụla bụ ọchịchị obi. Ghọtara ya? So mgbe ihe niile ekere eke ma mmadụ ma other creatures of the most high na-eso na-eri na-enwe aṅụrị n'isi gị, ịma ọnọdụ adịgo na chi dị mma adịgo. And echefukwara na ya bụ Chukwu okike anwa ga na-enwe aṅụrị na nwa bụ EZE-ANA na-elota ihe niile o kere eke na-provide for them. Because when they were happy, they will thank Almighty. Now, the Almighty will bless me for making His world a better place and taking care of ihe niile o kere eke. So ọ bụrụ na ị bụ onye adịghị achụ aja, nwanne bido chụba aja. Na aja karịrị ọgwụ. Onye na-achụ aja ihe a na-eme, ịbụ onye na-agba n'okporo ụzọ, o nwere aja a na-akpọ aja okporo ụzọ. Ọ bụrụ na iwe na-anya moto ị na-agba n'ụzọ oge niile, ị ga na-anọ ọnọ ịchụkwa aja ogologo ụzọ. Ị bụrụ onye na-eme nke ọbụla ị na-eme na-anọ ọnọ na-achụ aja na aja karịrị ọgwụ, aja ga-ebuli gị elu, aja ga-emere gị ihe ọma dị iche iche n'obi gị. Aja ga-ebukwapụrụ ụsọ many things because ndị niile anwa so na-eketa aja anwa
so nkwubi okwu n'isi gị maka na asị na ọnụ mmadụ bụ ọnụ mmụọ ịghọtara ya etu a ka ọ dịkwa ọnụ ihe niile ekere eke tinyere ọnụ wee na-asị ya gazie ụgwọ ọnụ mmụọ so ka anyị bido nta chụba na aja kwụsị ịgwọ ọgwụ na ụgwọ agwọ ọdịnala ịgwọ ọgwụ wụ kọrọpt praktis pụta anụ maka ndị mmadụ bido nwebe anya ukwu chọba ka aka ọtụ ọkọnas ebidozie emezie 1+1 chọbazie onye ahụ ehipụtaniz onye a ga-adara akara aka ya ka akwụkwọ jọb anụmalụ mgbe ọbụla in life you refuse to follow step example ya climbing staircase step by step you will reach where you are going but when you start climbing your staircase in your house once you try to jump steps believe in me you can hurt yourself and there's so many danger in trying to jump. What you will do is that you don't have time for your spiritual exercise. Mgbe ị ga-eji were achịgharị uche maka ihe niile na-eme n'ụwa na-ajụ ndị ga na ha sokere ihe ị chọrọ gị ime a ga na-agwa gị na ị ga-apụta ihe mana ọ bụrụkwana iwe na-ege nkụzi m ị na-eji agbaba Naija forget it you are not listening you are not a good follower. You must have aka ọrụ ị na-eme ihe bụ aka ọrụ gị maka na ọ na-aka ọrụ mmadụ ka Chineke ga-esi gosi mmadụ ijesi na ọka ije mee ihe ọjọọ ọbụla na ị chọrọ ka ị nweta ego ma ọ bụ akụ na ụba akụ mana o nwere ihe ị na-alụ forget it maka na ọ bụrụ na gift of a man make it away for him ọ bụrụ na nwere ihe ị na-alụ ma ọ bụ aka ọrụ ma ọ bụ na-azụ ahịa ọ n'ebe a ka ngọzi Chukwu ga-esi na-eru gị aka mana ọ bụrụ na eju na o nwere ihe ị ga-eme na-eche ka ego si n'elu daa ịma na ọbụ Naija ka ị chọrọ ije gbata and ịma na ihe ndị ekwu na ị na-esonye atọ you understand so forget about this thing na o nwere ihe dị ka bet Naija nwere ike ime gị nweta 50 million forget that jee chọọ aka ọrụ bụ ihe ị na-eme n'ihe ahụ ị na-eme ka Chukwu ga-esi wetazi ngọzi mee ka ihe ahụ ị na-eme na-aga ọ bụrụ na o nwere ajụjụ ị nwere na nkụzi taa send the message 08057837672 nwere ike drop on voice note or send the message then ọ bụkwa na chọrọ ịnweta nkụzi na-akụzi kwa ụbọchị na YouTube afọ ị ga-eji nweta mbụ Ogbuefi EZE-ANA Ugochi tubelu oraifite ọ bụrụ na chọrọ ịnweta na Facebook use Ugochi tubelu oraifite ị na-erecha vidiyo tụsara ya ndị ya gazie